nwa now bụ nke na-eme ọ bụ na gị nwa na-enye Onyeze Jesus information about me ebe m nọ iri ike information na ebe dị otu a you don't fail, you have failed. And I'm onye na-eme this thing. I'm onye na-eme this thing already. Amara m ego Onyeze Jesus kwụ gị karịa ego na-enyegwu oge enye. Ama m ọrụ ego na-enyegwu oge. I know how much of job nyegwu oge isi nye wee gbala ego. The only way to pay me back abụrụ ịdị na-enye Onyeze Jesus information about me. No problem. Ebe m nọ n'ụtụtụ ka m mesị video concerning CMC authors based on ndị na-eji afia eme scam na CMC authors anọrọ na Facebook. Ọ na-ama na ọ mesịla ọwa na wan ji mesị that video group of men amoghọ mfa SAS amoghọ mfa VG kama na ife mmabụ na fa busi egwe uchichasia ihu with face mask takakpo ebe m nọ onye ri because the kafasi we nyopụta ebe m nọ wee track ele njebe ebe afọ kama amarụ I cannot tell because that place is hidden. Mmadụ dị ndụ ekwesịrị ịmụ ebe ọ n'elu ụwa. Onyeze, if you want to investigate anything about me, gbagote Asaba or Abuja, call me Maza ebe Maza na Okozo SAS. Because Okozo Anambra, you people can do anything. They make it detail them about the investigation. Nonsense investigation on na-eme ofu onye tirum poison na nni eri onwonwo anya mgbe ihe pụta ikobe n'ụwa no power no mmụọ iji eme nta na-eme imo bi ife mgbu n'aka ma adịrọ ọcha. It can never work for you. Call police. I will go and answer them. Njebe me video mpụ ansala ọnụ ebe ọ bụkwazi na if you want to investigate ebe ọ bụkwazi no ọmụ ka ikete ịtụwarị amamife mme ọmụ kidnap Onyeze Jesus ọmụ kidnap na me kidnap you Onyeze Jesus ọmụ kidnap why are you chasing me around Kevin atụwarị m video ka mmebe emesia about CMC authors maka ndị na-eji afia egwu wayo on Facebook o meho one hour dakakpo anwa nka nsi wee dodge. Oh well, this I put my smartness. I am the higher assassin because these people uchi na here. Get here, said that name and what arrest uchi you look black and black. You don't know Jude one Monique Mwe. Send arrest the corner be a woo their baffle. Wow, dear. On your that information about me and I will feel I want to go more. No, I want to be sure before I will fish that person out. You go now, Poge. On a month for that easy man. I can't come on. Onyeze, keep on spending money. If we go, all belong or cause of size. One or belong. You go down here. I think I can show on the size of the leader. I can't that one more. Fatty one more, web. Fatty one more. Share this video. Oh my, if I may meet any of my family members, you don't know Onyeze Jesus. You don't are responsible. Man on onya. Oh my, if I may meet you. I'm never going to this video back. I'm still coming back. Now, Onyeze Jesus, you get 1 month can go. Okay, for that innocent woman, it will just put you in Okozo SAS. Release that woman, normally for me. I'm a bolo makia can kusi to bam. Release that woman. Your mother-in-law, ma pino pene will just watch you. Release that woman on way for me. That woman did not do you anything. On way for Maggie, I can't that woman or the other. You are just being unnecessary wicked. You were also a girl now way for me. I'm not me if I make it there. Well, one name with you for 1 year okay, number for the first place. Because that girl is still a small girl. Release that woman on way for me. Or make her anything. Raya. Share this video. Thank you guys for watching this video. Please subscribe on this channel, share this video, like, comment, drop your thoughts on the comment section, subscribe. Thank you for watching. God bless you.